Then no tis as and the man, 40 is at the Garagara, 2 is a pian one more. Instead of one, they got a way, dream one. No, I like it. You need never know, Massam. When you open it, some Mary, Naya Hammer, Massam. Wouldn't him marry heading of Mapicon. Massam, Mazia Mandan is go again, you know, better. I think I'm putting my Caribbean nota. Kind of Dana, Yana the one. Kind of Dana, Padian. I'm going to with you. Manami can I do it? Cave feature. And you with the I'm one of Nazuno. I'm waiting name. You can live or Jen Nazo. The second uncle can interview. I'm go boy and interview. It's inching. I told me in it. I told me in Fuziagi. I forgot him. His son of my child eating. You know, go again. I'm not the me feeling. The boom one. I'm not feeling. Eh, can I? Give it a baby. No, not go Kimbo. The Clever. Give it a member. Now, I'm on Nazuno. Look at now, dear gay photo. I'm on me phone you quick. On our way. You know, what I came to gay feature. Nothing, we are going to enter. Master Inonia. They will take me for John. I know they are not Kimbo. Master Kissame. Oh, before Balomon, where they don't or Jen answer him. I'm can't get him winning and bury him or Jen and ask. Mustn't give a man before the doctor. Oh, but I never see a gay fortune. Not one no way to name any. What can I ever? I'm up before now. It's a man. None of them call you. I'm not in me for now. How can you put in now? One. Did you give no to get a go begin? Over Nebu. Amandi, oh, go on, Elugo. Come on, Bamba, you are both your way from one way you go again. Come on, Bamba, I'm going to Moses now, no, ever. How much have one day? You know one day. Amandi, a blow never go on. Mele is being a mark. I will bank it ever. Ever in Macande, I can't go here. Did you come back? I'm not up for an hour. Ever in Amandi, only Anketa. Okay. More going to go on Keta. More going to go on Keta. I have a song. You must think about it. Hey, I'm not able. You didn't want effort. Lapulino now. Of one thing, why? Where do you move? Why can I tell you? I was there to give you one mother. That will go see you now. Amandi Gaba, I told Gaba, all my codem mother again back. I'm going to wear it. Come on, oh, yes, I can make it. Oh, what I can say, I mean, Game Banaka. I see you. Are you to game Banaka?
Dan. Ika maka ho. Ya. Nebu. Dan. Ewe ki itoko pura afọ sipụta. Ai sebe rinni. Ko nyira rinni. Mmanya ọdịze ka gbasara ya agba. Ai nkata ike agwụna. Si ka mbịa afọ gị. Gaa maka Amandi. Amandi tukwu ebe na room ebe anyị nọ na-eri nri. O rigide. Ọ nọzi ebe a na-akwụ ụla. Ha ma mma ọghọ ndụ ka ọ dị. Ma m nke ọ na-ebe anyị. Si ka mbịa ka m fụ gị. Maka ihe anyị kpara ụnyaahụ. Oke, maka ego nsi na m ga-enye nsogbu adịrọ. Mgbe ịkpọte unu kwado na ka nye unu ego dị. Eji m akwụkwọ ukwe. Ọkwụ bọsị na-enye ego. Ihe dollars biko enye nwana m ego. Gosi m ka m na-esi na-akpata na-esokwara ya kwa onye ọzọ. N'ọgwụ ụbọchị ndị asị nye m nakpa nchapụ ọgbụgba mbekwa echipe nye m ndị gbe onwe ka ọ dị. Achọrọ m ka nso na-ekuru mmiri a njikwa na osimiri nkuru mmiri na-ekwu ebikwe ndị ọzọ ni ta dọla biko sie ni. Echọrọ ịga esi mmiri. Ọ bụrụ na mpụta ọnụ mmiri ọ bụrụ na merụ n'isi na mpụta biko. Akwa aka eru n'isi mmiri. Ị ga-ejikwa ụgbọ amara wee gaba. Ihe ọbụla ọ ga-eri mụ na Amandi anya elosigo chesie isi anyị niile bụzi echiche. Afọ ma niile ifuru afọ anyị furu bụ echiche juru n'ime. Echiche juru n'ime ifuru na echiche. Biko echego m echiche jugude m ike agwụ. Ihe ọbụla esi m mee isi kịta esigo nọ ugbu a adị m nkwado biko. Adị m nkwado. Amandi dị nkwado. Aw. Iga mpaka o ne kwana yana amukesi. Kente. Dollars ana mege. Ife gburu pam. Ọ da pam bụrụ ọnwụ. Agwọ. Eziokwu. Oke osisi adị atọnwụ mgbe egbuturu ya. Ya unu ga-eje ralụkpọ ya ụra. Chee. Maka ọ bụrụ egwu a na-agbawa nchere ụtaba n'aka. Onwe ife eji eme odogwu. Dallas biko. Ama m na nwere ife eji eme odogwu. Biko, mma emewu n'ihe ọbụla. Ife ọbụla a na-eme. Ọ bụkwa dịka egburu isi mmemme onye. Nke ọbụla esi m mebe kịta. Mụ na Amandi echego. Chee. Laa ụla, teta, chee, na-ala ụla na-echekwa n'ime ụla. Ana m n'ime ụla na-ala ụla na-eche echiche n'ime ụla. Biko. Dallas. O nwanne m. Ịmane bụ nwanne m ezigbo ọyị m. Bụ nwanne m. Dallas. O. Jere lụkpọ ya ụra. Amamife ndị ekwu jee ka onye ụra lụkpọ ya ụra. Onwe furu chete. Ego amaka. Ebe mee ka Dallas mara. Ka m zuo n'ike na mmadụ ka m. Achọrọ m ịdị ka gị. Dollars. Achọrọ m ịdị ka gị. Nwa nke amaka o. Ya nwa asa ichikọ aka na aka na. Nene nka ugegbe. Ego. Ego amaka o. Sam dị echiche. Okay, Dị n'akwụkwọ ukwe n'akwụkwọ ukwe. Where I go here?
Dandolo. I make an nnukwu you bake and a Nam Bonnie in our wedding library and a bell or catasini in a yan and maya. Then, Macanecalonian and Coma, Gadi in my bottle. I make an end of the bridge. Damage the beach. There were Amandi. I can give him the water. I can't send a museum when I get up water was. Ba. Again, did you get out of that? Who going on to? My boy. Dandolo. I hate teacher, me wine. Macadie teacher, me wine. One abana, mamma. We hear when you are a weapon as to put here. My dear. It's a good cool. Mana. Yeah. Enough. Oh, how to go? Get him out. Get him out. Look at him as a guinea barlow. I don't know where they're going to be for you. It's a mark of where. Cinema Joro, you get making. What are you getting? Dandala. Onye ji ego ji ezugbo. Onye enweghị ego anaghị azọ n'ọkachi. I nwere ego ga-ama ngwa n'agụ. Ma nye ekwena ka ego na uche nke mmadụ imezibere ibe. Daalụ. Ọkwanụ mmadụ ka a na-agwa asị na-atụọrọ ofeke. Ofe isi na-atụọrọ ọmalụ ọmalụ. Ama m ebe ị na-eche. Mana ya ka m ji ekwu maka ọ na-abụ omebe otu anyị dụọ m ya ebe ọ ga-abụ dụọ m ya. Eziokwu na eji m akwụkwọ ukwe mana ama ejizi m na nne m nọrọ m wee nyegbuo m ya na ndị nsogbu adịrọ. Mgbe ekwere na enyi m nwaanyị na-adị ọcha ṅụọ mmiri o ji sọ dawa ya. A na-eje nya ahụ eje. Ite mmụọ dị n'afọ. Nwoke ọma, odogwu Dandalas. Nwoke ga-ego nwa obodo niile dum. Nwoke ga-eme ihe na-ekwu omume, okwu omume. Ibu odogwu n'ezie. Oke ọma. Odogwu ka ebu. Oke ji akwụkwọ ukwe. Ndị ọzọ a na-abụ abụ. Odogwu. Ihe kwuru ka a na-eme. Ka ngwake na ụmụ agbọghọ na-abụ. Mana ụmụ agbọghọ Igbo n'ikwu onye ka. Anyị ga-anọkpụ. Daalụ. Ọma nwa obodo ewu na-adị. Ma na-egbu egbu igwe ha dị atụrụ mma. Ihe na-ejeji m ahụ ka onye akpị na akwa niile dị mma ahụ na-amịgasị amịgasị. Amandi. Dandala. Ya ka akwụkwọ ukwe ji dị mma. Ijiri akwụkwọ ukwe a na-abụrụ gị abụ. Amandi. Nebu Kadineze. Dandalas. Unu na-ekwe m nkwa na-ekwesị m ya ike na unu ga-ata nwa afụfụ a na-atara ego. Anyị na-ekwedo nkwa ihe ọ bụla esi anyị mee anyị ga-eme. Isigodị mụ a jee gbuo ntụ mbibie. Isi m jee tọrọ mmadụ mma atụta mmadụ ohu ụdịrị ọbụla esi mpụta ndị mmekwu egodo agbara ma beto ihe ọbụla ọ bụrụ ọkpọ ha kọpị ma mma atụtara gị mmadụ. Ọ bụrụ isi m jee n'ụlọ akụ burie ụlọ akụ bute ma ebute.
ọ bụgodi okwu bụ ego ma abụọ enwere m obi mefu ka azụ kwa ego achị mkpata ego mụ nwa achọkwụdị mkpata ego ka ego nke nka ego gị efughị ihe ahụ ji akpọ ya okorie onuku na-amaghị mgbe ekere nke ụba ọkwa nsị gị na-egbu onuku kịta ibuchara ibu ka ehi wee na-ata nri ka nchi esi na makpa ọghị iyi ọbịa nweghị iyi mkpọrọ Chineke ekwekwara ka mgbe ahụ dịdị mkpa ya gbara kama si shọt kwuo ma otu ara ma mkpụrụ odogwu maka odogwu na-epe mpe na-eme ọgụ isi nnọọ gbata afọ niile onye fụ n'ụzọ na-asọpụrụ ọnarabụ mana iyi kwụzi okwu ọ bụrụ nsị ka ibu n'ọnụ elee ka ị ga-esi wee kpegide zadọrọ okwu wee na-agụ ya na ị chọrọ Ini Edo ka ị karịa ya ị mụrụ ọ bụrụ na ọ bụrụ na ezigbo mmadụ ọ bụrụ ụdị mmadụ eji agụ ụdị okwu a ọgbakwa nkịtị ọ sịghị na ọ ka ị nọ Amandi nataba. onye bụ ọkụkọ ebe ọ na-agba ọsọ chukwu ya maka onwe ya nwanyị ya atọ ya Ọnne ịma na asị na akpọ onye ụwa n'ikpe okpebe ụwa ya etu o si dịrị ya ka o si na-ekwupụta ọ bụ ụzọ onye nwa nwoke a na-agbazi uru etu a onye dị ndụ a na-agbazi uru mana etu o si dị ya n'obi ka o si hapụ ya aga m akpọ unu wee jee ebe a ga-agbanwe unu na nwa agbọghọ unu bụ tinye unu na dịka okorobịa anụchasịa unu na aghọ nwoke bụrụ nwoke ike maka odogwu abụrụ anyị chọrọ o nwere ife eji eme odogwu unu enwee n'akwụkwọ ukwe nọ a na-abụziri unu abụ ọkwa maka na ebe ọhịa ka ndị si ka m gosi unu ụzọ ebe esi ebute azụ dịka Nebu na ya chọrọ iso na-enye ndị ọzọ azụ eziokwu ka ọ bụ mana ofu aka nsị ka m dọọ unu na ntị bụ na ụzọ ego dịkwa warawara ọkwa ntachi obi ka ịnyịnya ibu ji arị ugwu ma m na o doro n'anya ka a gasịa abịa nụchaa unu ọ bụrụ ihe nkiri a dị unu mma na na-ekiri nka m kenye na-eghecha ọnụ gakwa ebe nne ya na-adọba nri ma na-ewere nke unu mụ na unu bụ ofu a ama m ka anyị si wee taba ebe ọ bụla na-eji ekute nri ka mmadụ ofu onye ụlọ ndị akụ nwụrụ ụgwọ n'ụzọ ụtọ ka m bịara ebe ndị amapụgo ebe a n'abalị ya afọ ha ndị ọzọ akwụsịgo m ụgwọ ụlọ bụrụ sọ ha ma ọnwa isii ha jisi ha ga-apata ebe a ana m ebe echi ha Nebu na Amadi mgbe ọbụla ha atọ na-eri nri ana m ebe a Amadi Nebu ka ego na m jeneretọ na-asụ ka ọ gịnị ka ọ nkịta na-agwọ Nebu Amandi a na-eze ụnadị anụ ogbi afụkwanụ m Nebu ka dị n'eze nyere m ụgwọ ụlọ m Amandi bịa gwakwanụ ndị a ha nye m ego ụgwọ ụlọ m Machika bịa gwakwa ha nye m ego ụlọ m ana m echekwa ha kemgbe nke akwa ọnwa nke isii unu ji m ụgwọ Nebu ka dị n'ezi Amandi a na-eze ọ bụrụ gị maka m na-agwa ịtọrị na iri nri irigide nri na rigbuo lekwenụ ka ebe niile dị ịtọrị na eri nri ọsị maka gị ma Amandi nke anyị dobere ọnụ ka onye bụ usu na-amị ọnụ nyere m ego bụ onwe ihe na-ebu oke ka mkpọ ndị uwe ojii na-akpọ ndị uwe ojii
ka mkpa ndị uwe ojii uche na onye ji m egwu egwu. DPO biko chetara m ndị Hausa nọ ndị polisi ndị Hausa nọ na nke unu kpọrọ m Musa na ndị otu ya o nwere ndị ala achara m nye ụlọ m ọkụ ebe a ha bịa ọsịsọ ọ ndị ala bịa ọsịsọ biko tupu ha mụnye ụlọ ọkụ bịa kịta ha bịa kịta unu amara ihe unu mere onwe unu nyenụ m ego m kịta tupu ha abịa nyenụ m ego m unu na-ama m ọnwụnwa obere oge kịta ndị uwe ji erute eji polisi eyi m egwu ọta ka mkpọrọ polisi eji polisi ichere onye kpọọ polisi na-ekpegbu ọsọkwa kpọọ polisi kpọọ amị kpọọ kọtụma kpọọ forest guard kpọọ road safety kpọọ mopo kpọọ ndị sas kpọọ ndị fọs ndị FIB ma nke nwa ma ndị ọgwụ ma ndị na-ebu agụ ọhụhụ maka ọgwụ ma ndị EFCC ma ndị road safety ụsọkwa ma forest guard ndị na-akụ ha ncha kpọba ha niile n'isi ụkọ ya ifere m ozu ọkwa ofu ọnụ ụlọ kwụ na-akwụnwụrụ ụgwọ ya nke a onye ọnwa nke isii lee ndị a niile akwụsịgo m ụgwọ ndị niile bi ebe akwụsịgo m ụgwọ mana kwụọ na ụgwọ ego na-ekwanụ ka kwụọ na ụgwọ ihe na-adị emeghị onye ama ha na oji echi ọzọ si n'ụkwụ onye mụ ha na oji echi ọzọ chi ọzọ o si n'ụkwụ gbagide eriri ọzọ ruo n'ikpere ọ gị ruru na ọkwa nna gị rụrụ ya nene gị na-abụla nlọdụ nene unu ịrụrụ silinda na-adasịsị agbọghọ nwanne nwaanyị nọ na ibi ya nwụrụ ọnwụọ nke isi aka ha aka ịnọ na ibe gị tiri ego itinye ego nke gị unfortunate landlord Amandi unu ya kwapụ n'ụlọ onye na-akwapụ ọ bịafuru na anyị wee kwapụ n'ụlọ na ọnwụ ofu ụzọ ha na-abụ ihe ewere ofu mgbe nke nwee nwa nwụ na ịhapụ anyị anyị ebiri n'ime ụlọ anyị ga-ewere ofu landlord efere gị ma gị ma ụlọ gị ma nwunye gị ma ihe niile nwere ụwa dum niile mụ na Amandi ga-egokọ ha ncha niile kpọfa ncha chere Nebu ka nkọwarị ha ka o doo onye anya efuru na anyị ga-ego ụlọ ọ bụrụ na iresi ha anya nwa gị ga-eresi anyị ụlọ ka o dozie gị anya ma ereghị ekịta ịdị ndụ imekọta ha nọrọ otu a o nwere ike ọ bụrụ anyị ga-eweta ego ejiji akwa ọ bụrụ na ukwu na a ga-achị anyị dọkụmentị unu a anyị esi ofe ọnụ unu a onye bụ ụbịam ihe anọ n'ome gị na-egbu oge onye a bụ unfortunate landlord na ọ bụrụ ndị soro igbo unfortunate landlord agụ onwere ihe ọ na-arụ ọkwa ego ukwu na anyị ka o chegbudoro onwere ihe ọ na-arụ ibiri ha be mmadụ ọ bụrụ na landlord ya naghị azụ ahịa onwe ihe ọ na-arụ gbam dị anyị gbapụ ọ ga-ebu ngwa ahịa mee ka ọ dị ọ na-eji jin eyiri m les o ji jin yiri les ọ kpatara ụzọ na-abụ ka o yi ebe ahụ ka anụ ahụ wee dị ya n'ahụ ọ rụrụ ịnọ ka m fụrụ anụ mpama Amandi mgbaji aka landlord ọgbandịkwa gị na mma ọ bụrụ landlord bụ ya onye bụzi ọngụwa o nwere ka nsị na anya ataikiri m iru m squeeze iru m nwachie ya kechie bụ onwe ka isi debe iru ọnya mere m ji wee saba ya okwu nwa ji ịgba aja afọ ọnụ m kekpa ọnụ m karịa keche ma ime m ma anya m ihe niile dị n'ime ya kekpa ya were kepasị ihe niile wee na-asa na gị mere onye jiri ụkpọ iyi ya kpọkwara Chukwu ekwekwara ka ndị ka gị na-ere gị mgbe mbe mụ nwa kịra iji ama atụ na iru m iru anyị sara mma tee panketi n'ime afọ ị na-akọ ihe na-akọ na-ene gị akọrọ mgbaji aka landlord eme m arụ ọsa anyị kpụkpọrọ ikwucha n'okwu wee na-emechi ọnụ ọnụ m alapụta m fugo iberibe gị ọnụ gị kwefere ọnụ gị adịka Aku sendiri yang kaitan dengan betapa diri. Aku bukan. Thank you.
Eji m akwụkwọ eji abụ abụ. Ebe ka ndị ara si? Negodi. Na-egene ka unu ji. Nke a dịka ihe na-enye arụsị. Nwa mkpiri ka ọ arụsị na onwe ya ka ọ. Nke a ka o tokopụrụ afọ. Unu wee nnọọ wuo onwe unu n'ala. Ọmarịcha ohere nyere unu ka unu wee bụrụ mmadụ. Bara onwe unu uru. Na ike unu si wee tetọsịa onwe unu si n'ọmụ akụ na-emetọsị. Amandi na-enu gị. Na-ego dị gị. Etu a ka ị ga-esi bụrụ ọgaranya. Nke mbọsị anyị ji ịṅụcha mmanya nọ n'ime. Hapụ ya ka ụkwụ n'ihe ụlọ arụ. Hapụ ya ka ụkwụ n'ihe ụlọ arụ. Unu na-eme ihe ọkụkụ ịsụma ndị ebe anyị. Unu nwere ihe nwoke ebe anyị ajụrụ n'ụlọ. Na bụrụ ọnwanye. Aga m achụpụ. Nkịta ya na-arụcha ụlọ ọnụ. Nkịta m ga-erikwa unu ma ọ bụrụ na unu emechiri ọnụ unu ka m kwucha m. Ọ gaghị atụgbu anyị mgbe anyị gara ebe a. Ochi ha na-egwu egwu. Ọ dịka ọ fụziere unu ihe niile gbanwee. N'ezie ọ na-enye ka a na-epres. Geenụ ntị ka m gwa unu. Unu etego onwe unu pọtị n'iru. Unu na-abụbụ okpo. Sọsọ ihe doro unu anya bụ rie nri, nyụọ nsị, rahụ ụra. Bịa dara, nwoke ihe gbasara n'okwu ahụ. Unu adasịkwara m igwe kịta. Geenụ ntị! Ọ ga-ewere iwe. Mee nwere ntị, ọgwa mmadụ iche ebe ahụ. Onwekwu ihe ezere anyị n'ọga. Kpuchigodo afọ a ma uche ife aka m n'anya ọ bụ ebe niile uche ya Dandalas onye onye abụ ya niile enweghị ihe atụchara n'aka enweghị ihe atụchakwara n'aka aka m dị ọcha mgbe mba sị ọgụ mere ya isitere ọgụ ọsụka ajịkwu nwa afụgo m na ụbịam rụrụ ụlọ biri n'ebe unu maka onye ọbụla na-agwụ ibi afọ na-eto ya ka o wetara n'aja ọfịa ọ ga-afara ya ihe ahụ o debere n'aja ọfịa ọ ga-afịa bịa nne bughachịara nụ m ya bughachịara nụ ukwu aka ego m eji m akwụkwọ ukwe achọrọ m ka unu dị ka m biko unu na-akapụ anya eri baba na-egbu usoro ka baba na-egbu ka mma na aga-agbachapụ ụkpa n'ahụ ka anyị mara ma aga-agbachapụ ụmụ ụkpa baba na-egbu ìyàwó kìíní náà wẹ́ẹ̀mù kẹ́yìn tí ìdíkẹ́ náà wọ́n kìíní ìmọ̀ náà wẹ́ẹ̀mù àyìn náà yẹ kà á má bọ̀rọ̀ yẹn náà kà ọ̀rẹ́ tí wọ́n lẹ́nu wọn. òpin ìrùkọ́ sáré gbọ́ egwu lóògùn orí kí ìdìbò yẹn ẹ̀yẹ́gbọ́ anyi àmàtàkà ẹ̀yẹ́gbọ́ anyi àmàtàkà. Amandi fífò ní ìmúkọ́ ní ìnàjọ́ ìnàjọ́ ẹ̀kúkì rẹ̀ àwọn. Dollar. Ọlọ́run máa ń mú ọkọ̀ sí n'aka. Ịma nwa anyị ga-ekwu na nwa asị n'ọkụkọ echi. Na ya na-agbụkọ na-anaghị ebe ọzọ. Ya nwoke onye na-agbado okwu. Ị na-anụkwu ebe m na-ekwu na nwa anyị ga-ekwu ndị n'ọkụkọ. Ọ bụ ya dịkara n'ụlọ ya taa taa. Ihe na-ebe n'ebe ọzọ. Onye na-akọrọ akọ na omenye ukwu nwaanyị. A na-ekwu mkpọtụ ihe na-ekwu nwaanyị. Ọ bụrụ ya ga-ekwu ihe ukwu nwaanyị. Dollars,
Arákùnrin mẹ́sẹ̀rẹ̀ mú wa. Arákùnrin ọ̀tún lè lọ fún wa ìkọ́ ọ̀la ìkẹ́. Mú àṣọ lẹ́kọ̀ọ́. Dollars nítorí ọ̀tún lè lọ sọ fún wa yìí. Mú àṣọ lẹ́kọ̀ọ́. Owó dollars. Dá. Service máa bò fún. Yes. You can answer. Achọrọ m ka agbachapụ n'ụbịam n'arụ. Ka agbachapụ n'ụbịam n'arụ. Amandi. Onye ji igu ka ewu na-eso. Eji m akwụkwọ ukwe wee si unu ka egosi unu ka esi ebute ego. Ka esi ebute ego? Ukwe bụ ukwe niile. Ọ bụrụ ndị suru oyibo aza na-abụrụ ọtụ ọkụ na na-abụrụ ọtụ. Big for nothing. Ubuchere ibu ka ehi na-ata nri ka nchi. Ubuchere ibu ka ehi na-ata nri ka nchi. Afọ niile ihe ebutere ya nwere nchapụ. Ihe ọma niile na-eme ebe nwoke chọrọ ịnabata m. Ebe niile ịkpọrọ njọ o nwere ebe ihe na-arụ ala. Ebe niile anyị jere. Gbọgị na-arụ. Ebute orikpọ. Asị nka mme unu. Unu dịka Dallas. Biko. Maka na onye ji igu ka ewu. Ewu na-eso. Ikwube eziokwu daa. Mgbe unu bi ebe agwa m na eji m akwụkwọ ukwe. Ijide akwụkwọ ukwe a na-abụrụ gị abụ. Ọkwa ife ifene. Ego na-ekwu odogwu abụrụ onye chọọ. Kwa maka ego ka nwa jiri nye m ahụrụ n'ọnụ. N'ọnọdụ na ya na-agba egwu. Ime eme na ọnyụgodo imume ife ị ga-eme imegharị arụ. Gịnị ka m ga-emekwa? Nye gị nkịta. Nke nkịta ka ihe ewepụrụ m. Nye gị nkịta o wee mennie ike. Wepụrụ m nkịta. Maka imezu iji wee mennie ike n'abalị. Ị ka mara ife a na-ekwu. Ọ na-adị mma nwoke n'ọfụma. Ọ na-adị mma nwoke iji akwụkwọ ukwe. Akwụkwọ ejughị ahụ a na-adị. Ya ka anyị bịa ka iso n'inye anyị akwụkwọ ukwe. Biko ni. Uru inye anyị ego na ọgosi m ebe ego si apụta biko. Biko ọ chọrọ m ego. Nye nwa chọrọ ịkwụ nwaanyị. Mụ nwa achọ ọ bụghị inye m ego ka m na-ekwu na ọgosi m ebe ego si apụta. Mana ị chọrọ ịkwụ nwaanyị nwa chọrọ ego. Ọ chọrọ m ego. Ibe gị na-achọ ọkụ na-achụpụ nwaanyị. Ụgbọ nwụchikọ ọnụ. Mgbe ọbụla sadis gị na-apụ apụ. Mbe. Mama ị na-akọ mbe. Mmadụ gbara afọ ọnụ onwe ego ji emete n'afọ ọnụ. Ọ bara uru ọ gbara afọ ọnụ. Ọ gaba na gị na onye alara ihe alara ihe emegide vigil chefu. Ihe onye anyị na-anyụ ahụ karịrị nke nwaanyị nwere n'ọnụ kịta. Ọgwụ onye a na-akpa ahụ n'isi onye nwaanyị ju tọọletị n'uchi ihe dị n'ime. Nwee ndị nwee NAFDAC nọmba. Ya nke anyị nwere n'ọnụ kịta nwere NAFDAC nọmba. Onye anyị nye gị ịchọọ ntụgharịa ya na ego nye gị. Ọkadala! Abụ m onye nche. Ịma nkwere onwe ugwu. Okpori nri. Chọrọ mmadụ gwara dị mkpa ka eji anyị ikpo eze. Jebe na nyusa dị n'ọfọ awas. Ebe na nyusa. Ihe chakwa pụta afọ gị toko. Gwa onye nke na-agwọ ọgwụ a na nke iri na ịbụ a si agbanye nju oyi na Dikeh na-abịa. Amandi. Dogwu. Nebu. Dallas. A sị na ọ na-agba eribi anụ.
were azụ ụgwọ ya. Enego m anya wee fụ na ọ na-abịa egbuo m iwe enye m oshi wee sị ka nwa ife ngwa ọ gbatara ka anyị gbapụ nsị aja rie akụ. Aga m akpọ unu wee jee ebe ọzọ ebe a ga-anọchi unu dịka nwoke unu bụrụ nwoke ike. Dị m otu onye si gbatakwuru ogbu ahụ bụ ụmụ nwaanyị geenụ ntị ife na ịkpatara o ji abụ unu na-emeri ya unu na-emeri mgba unu nkịta na-achọ ka unu bụ uru na otegokwenụ mụ na unu otego nkịta na ọgwụ ewepụ ya Nebu ngwa gị na izu rọrọ nkịta mmiri nne efifia a na-ekwu okwu amanyezi na Dikeh aka n'ọnụ. Na-ekwu na dịka na-ekwu etu ahụ n'ugbo unu gosi nwa agbọghọ nwere etu unu onweghị unu pụta iji akwụkwọ ukwe Amandi ana m ajụ iji akwụkwọ ukwe iji akwụkwọ ukwe iji rọ akwụkwọ ukwe ka m na-achọ ka nye unu ka ọ ga-abụ unu pụta na-abụ abụ unu kwuo okwu a na-abụ abụ odogwu Dallas mmụọ na-abụ abụ m ga-akpọ unu wee jee achịgharị awọrọ unu na-aghọrọ nwoke. Ihe niile a ga-eji wee mee ya m ga-agba mbọ fụ na eweta ha nche. Gee ntị geenụ ntị abụrụ ịma n'elu ebe a ka mbara ka unu na-amarị unu akarịghị unu nweta akwụkwọ ukwe na ụmụazị a na-amaliri unu elu unu na-arị onye otu eti gba mgbe ife niile na-aba akwụkwọ ukwe na nwoke na ọfụma onwe onye mgbuchara adịrọ mma ya ihe m na-ekwu bụ onye mụrụ nwa awụ zọpụ ya onye mụrụ nkapi ya ka ife abere mgbe gara aga ghara ibekwa ọzọ. Na-ekele bụ ihe na-emere gị ihe ọ ga-abara gị Amandi Dallas Nebu enwe ife eji abụ odogwu abụrụ onye chọọ ezeka ude na abụrụ ga ene ka ọ dị Ijeọma ịnọ na-ekeda echikiti je nyụọ nsị ebe a na-anyụ mamịrị ebu anyị na-abụ ọ na-abụ ikote ha na-ebu ya ebu ezogbu m ihe eji ebu onye abụ na ama na onwe ihe mmekọtara na onye mekaniki asị na aka ya dị ọcha onwere ihe ọzọ onye na-eme Amandi nwoke ike anụ a na-agba egbe ya na-enye isi ọdị ekshi dịka a na-akpọ ogwu n'anya Nebu atakata abụọ agbawo dịka izu asị m ka m were ohere a wee nabata unu n'ụwa akụnụba nekwe n'ụwa rie na ya ka uru ma mechaa na ya ka ọgwụ unu na-achịzi ụwa bụrụ ụwa na-achị unu unu nwa na-achịzi ụwa
ụwa amachizi unu mgbe mbụ bụ ụwa na-achị unu mgbe ahụ na-abụ unu fụmụ na na-etiri mgba na-amali elu ka ọsa na-eti choi mana nkịta unu nwa nwe ma choi sọsọ ndị ga-abụ ha fụmụ na ihe unu ga-emere maka na unu mana ọmụ gosiri unu anya agwọ ife dị iche mana onye ọbụla nọzi n'isi onwe ya ma choyo ma nwee ma gba ma ompa ihe ncha niile a ma ihicha akpụ ụkwụ ma ịzọ ụkwụ si unu zọọ ụkwụ na ọnụ nwa ife niile a na-ekwe ha nke nwee si enyere gị ahụ n'ọnụ ma nke esi ukwu ya dị ya ọgụ nwa nwezi maka iji gịnị akwụkwọ ukwe onye ọbụla ga na-abụzi abụ maka iji dahị mbụ ka akwụkwọ ukwe abụ a na-ana n'elu unu adịgo ka nwoke si adị unu anọgo ka nwoke si anọ biko atakwa mmadụ ka chingom ọ gị na-emezi ihe ọ sọrọ gị ma ụzọ mepego ị nwere ike igbu mmadụ ugbu a were ego mechie ebe na polisi wepụta akwụkwọ ukwe polisi a na-ekwozi ekwe onye ji ego na-efe sọrọ ya ife anyị ga-eme ugbu a bụ anyị ga-gbapụ ụbịam wee kpọbatazi unu n'ụwa akụnụba sisi nye m egwu maka ete ka eji emebe egwu ndị ọga na anụ ka ọ na Ajejerie oriri n'ọkwụ ebe a wee gbaa oge n'ihe a ga-agba ya agba gbaa anya dọmbe gbaa anya karị gbaa anya igbo gbaa anya akarat gbatee ya aka gbatee ya ebe onye ọ dasaziri n'uru ya ihe ọfụ were ma ya bụrụ na ọkwụ n'ebe anyị nọ ịma na o nwere ife dị n'ego a na-enwe ọ ndị nwere ntachi obi mara ife a na-alụ ebe ọgaranya
Why begin I war on don't have to go. Oh, Where get you there? I want to call me. Kakanyi so no one arches or what arches. oh, what on it? To our God. Was all the key grammar. We need that. I got apples you now. What I want on the gap one where I said. I have Mandia happy I can have. Now what to see a parapet here? If you are not going one, we are in the Ihe mere m na ya ga jee ebe a nọ ya enwezi ike stop ike a. Ihe niile a na-eri nkwobi ngwongwo isi ewu isi ewu isi efi isi onye ọbụla a na-eri eri mmanya ọbụla ịchọ ebe aka anyị mezuo ihe niile ka o wee ihe ife Hello? Huh? What's up? We go out of my said it. But I don't need I never need you. No, but I need you. I never tell you. When you keep the never another order, and when you see about it, I ain't going to tell you. I am money, I'm not more than a man. A man vigil. No man vigil, a man wake up. Who took a young one at table, make the hand up on normal. Even if Obogo Moto Dangote or sound, I don't know now. 10 years. Any hotel. I'm going to do Kuan or do no. Yeah, go there on your only scarring wine. I is carry wine. The Gavana for that. And look at this area, who's Kataka Coca Smoke or green sugar. 10 years. 10 years, we are to one Morana. Quite Betty Abamon Nabu, also the Secronia. I'm good as Greek. Amandi came with Kuzamberg, Amandi. Can wait to put them gauge, but Morano, or Majorana, Nello, eh? Oh, can Jessica get the money different, eh? Hi, came in to that. Is it gazy? Is it gazy? Amandi. I met us in America. Gonna be met my case in a house. Oh, we're all over. Na Dandalas. Na Wariegu. Na Bar, Wakanyake. Okay, if why? Hey! Because it's not what if you got like a look? Oh, if we had hey! The phone on. The phone on. If moto. If Ubala. Ubala. Immobile, give an Ubala. Or catalog. Opacato. Automatic. Or bulletproof. Bam! Ijia. Nkani mo tire ni tire dia na azu tire na ka ebe ni tire. Ima ba ya e ba da. Nebu. Moto. Okay. Ere kan nebu. Hey. Nebu, Njo oge ne pe. temperature na ari. Nwo boro oge kita, o ba na stroke. O we need to know. Ligbo onwe na nni. Ya era ho ha na tete iri nni. Era ho ha tete iri nni.
I'm not going to go. Oh, it's country. Click on see me. Click you see Louis Island. Click on see Where's your man now? Where's your man now? I'm happy to go going ego. And where's your man? I go and you come, Madame. Nebu, okay, one man I chicken as only I know. Come on, you be money for your funny. Oh, yes, come back get that. No, need no food. No food, sick and ever. Call him, call again. I go from up my I have one. You mean him and I chicken, the other. When you're young, only buying a yacht. Oh, come on, I chicken as enough one, enough one, enough one. Oh, I Nina complain about Bob in no quick. Bob I go. You go there forget that one better go. You will not cap. If you don't know. You will not want to get an go. You are within the neighbor. It's on good, Johnny. You need believe it. I couldn't be an I am on go for us. Man on when they deba. Why an idea? Get back at a money of plantain, money of plantain. No, what? Come, yeah, get on your talk. One day. Oh, yeah, throw. Take what he just and you want yours. Daddy in Georgia, my mom in Georgia. Ah, you know, black and white. What is black and white. Yeah, and a is black colored. No, black. I just much less. I'm going to train me here. Go train bread in the Nukwa. Then a beef. Go train mineral and then Nukwa. Go to go to Mama, open up one more. Now, for I depend. From the Bible, so whether the Bible say you on I chaw, I chota, I go there and I am. You go in there, bread, you know better. Mineral and do better. You know, one day. If we're going to go at Toronia, Manone, we got Jananya. You don't get a regular football. When I go, when I hear the train, go with one. Why is it with one? Lipstick. Or that lipstick. Where they fix your fix the say, oh, then you go to bread. Go and cool and do better and do better. Oh, so why when no why? Nambuko bidoro. On where government teach Chamuya. And the children come a president Magaria. Kiss it, no Mazan. I got my head. They are not going back. Nana, on what they do. I have to then I have one. When I forgot about something. Why don't get it for why didn't get a hard email for the Hanta Mutana? They got to back over. And you have one thing. Today, they will have from Hakan. I'm back up. They might make it a buffet. You therefore an FF. Now, what I know was a year and I got well. Get the one for myself. Go, Naga. Naga. Yeah, can you know that can happen? I'll get him. Can you quadro? Non do beredia. Yeah. We him and I take the phone. No, why am me? I watch in 600 naira. Hey, on your 1,000. Yeah, on go over bread, no better minara. Yan can you control when Yamade bread? Man came walk. Non do beredia. When we go and go better, Tagodi Mopia.
ọrịa ka m mara n'ebe ị na-eje ụnụ juchara afọ mbe na-abụọ na nwunye kwada aja eje depụ n'ụwa anya mmiri ya nwa m ihe Chineke ji wee kere ụmụ nwaanyị wee tiri anyị n'ụwa bịa ha kpọrọ ikewara anyị ọda tụbe ọ bụrụ na igbo na mmadụ nwa ka erube 5 years gị na-eko njem nwa mmanya taa bred were taziere m ego ka m tara ego ngwa jebe na ebe unu na-eje jebe ụmụnna ha bụ ụnụ fụ ihe anyị na-aya ka ụnụ fụ ihe anyị na-aya na ụmụ nwaanyị ka anyị na-aya ụmụ nwaanyị nyụchara aga m anya ụmụ nwaanyị mere sansịrị ihe onye ọ bụ ụmụ nwaanyị mekwuru abacha ọ nọ ebe ọ nọ ụmụ nwaanyị n'elu nke obere akwụkwa ọ mere ya ejide ekwute na nwa erubeghị 5 years buru brain box buru batrị wee rie m erifo ọkụnụ na-afọ onye Nebu. Nebu. Oh. Nebu. Siapa kan dulu Pak? ebe anyị sitere aka na-ebu ihe na-egbu m iwe n'ebe nọ bụ mgbe ụfọdụ ị na-eme ime ka na mgbe ụfọdụ nọ ịhapụ odegbawa odegbu mgbe n'ezi ihe na-apụ n'ọnụ ihe na-ewute m na ndụ a bụ mmadụ gbuo okpo n'ọhịa pụta n'ụzọ gbuo onye jụọ onye na-egbu mmadụ bịa n'ihu ndị mmadụ ọ na-egosi na ya bụ Hollywood na ya bụ St. Alfonso St. Jeremiah St. Ruben St. Maria St. Joseph biko ka mmadụ nụ ihe ha nkụwa na-abụ mmanya gafee n'ihu ihe aṅụrịrị ka kpara ihe aṅụ red wine ihe aṅụ champagne ihe aṅụ kaikai ihe aṅụ ebute nkwụ ọcha ngwuo m biya bụ ugwe m anyị ama mgbe ṅụrụ 8 bottles bịara ebe a sisi nye gị ọ gbanwuru igbo okwu okirikiri abatago mgbe enyi anyị nwoke a nwanne onye akwụkwụ n'oji di ya ngwụ ngwa anyị ji ahụ ya akpadị ya na-asị nye gị mmiri na-emetụrụ ebere ọ na-asị ka mmanya dị anya anyị ọkụkọ eweta gị champagne kedu ife chọọ ka ọ ghara ịbụkwa ewute mmanya kịta ịnọkọta site mgbe ego ofu tọmbla ebe a ka iji enwekwa nsogbu ebe a ka mụ na iji enwe nsogbu anyị erie nkịta azụ ụlọ nna nke ọbụla bịa wetara m ọ ga-esi ụkwa nke eme muchi ha nkịpa nke ya ihe mere na ọ bụ na mmanya nwaanyị bịa Nebu kedu ihe mmadụ mere gị ka ihe ọjọọ ihe bụ ihe ọjọọ mere gị iji fo ntutu taa na maya ezu ike na maya aṅụ mmiri debere gị iko
onye mmadụ mejọ ọnụ mmadụ ọgwụ ya sị na ihe mere na ọ dọrọ m na imejọkwara m onye ahụ nwere ebe o esi ya ya obiko ka bụ onwe iwe jụrụ ma ya arahụ ụra ga-aghọta dị gịnị ga-aghọta gịnị abụghị ụmụazị amaghị ya ma aghọta ya ma aghọta abalị na-ekwụsụ ụra ọrụ ọgbọgwụ nọ n'ilo ụfọdụ nọ n'ime ahịa ma ndị nọ na-arịa arịa aba ma ndị nọ na alaba ma ndị nọ na ahịa dị iche iche ma ndị Ikorodu ma ndị ngwongwo na ngwongwo ebe niile na Lagos gbadata Enugu ma ndị nọ na Enugu ma ndị nọ na Ọchanja Ọnịcha ma Main Market ma Hebridge ma Ọka ma Eke Ọka ma ndị nọ na mgbuko Obosi onye ọbụla na-agba mbọ ihe o ji emebụrụ mmadụ nkwụ ọkịja ya azụ ka Ọchanja Amandi bige woni wo yo we bole nku eri na gbo Amandi ogbongbongbo ibu ibu ke yi na ani kanchi awata ni gini abo mu ma se kusini ya na ma no hi ye bonura na ma wara so ga le kunyo wa na ni ekoko oru jere to ha so iwe yu ko na haro yu ko le bi re nwezi ihe fọrọ n'ime Amandi nkịta aka ga-ege m na-enye ntụgbu ọ ntụgbu ka na-enye nke ọ ga-enye m ntụgbu naanị m aka ma a ga na-eyi akwa anyị nkịta esiwego ahụ na ahụ mụ ndo onye na-akụ batara unu etetagori already a na-etetara ahụ nwụrụ ahụ ọ ka m otu ya bịara mmadụ kọwa mkpere ihe na-agabiga chichie n'abalị lebe ya ekwere na ụra ihe ọ na-eko n'ụra nama ụda ya nama wara ọsọ chefozie n'ụtụtụ ihe ọ ga-eji kpọm iri ụtụtụ bụ ahụ and ụdị ahụ ọ na-anya ụgbọ ihe ọ na-anya ụgbọ o mere ebe niile mgbede isi akwara gị onye na-esi ahụ bụ na akwara esiko nwe bechiri m ụzọ unu mesịa chili nne gbada na kichin nne na kichin ọ dụkwa ọzọ ịnọ nkwụ nwere gị dị na-ede pụta unu nne rie biko oh na thank you imela Nebu a na-ekwu okwu ọjọọ n'isi go a na-ekwu okwu ọjọọ n'isi ọ bụ nkịta dịcha ntị eze eghere eru iri ihe dịcha nwa adịze bara akwụkwọ ya Nebu enyi fi ahụ ọzọ enyi onye ọzọ mmejipụ aka kwụchi gị ike kwere onwe ugwu mmejipụ aka kwụchi ego otule oke m zuo n'ike onye si ike ikwe eketu ike bịala ụra na ngwa onwe n'ụlọ ahụ ele njikọ onye nwe otu ọrịa akpa kedu ebe ọ na-arahụ ebe ị na-ekwu ụra na-anyụfe ahụ yara irego okwu epu ya n'ele ka o siri kwu epu ya ọ bụrụ na tọilet ka nje dina imela nye nsogbu kwa gị bụ nwoke ị na-enyekwa nsogbu ma ma enwe njikọta kpọrọ udebere nke ọyị nwoke na-enye mmụ nsogbu mmadụ ama zuru gị ike n'ụlọ Oh. Macho, I feel love him.
Ọkwa mmadụ ka m na-ajụ. A sị m na ana m acha afọ love m. Hey, ọkwa mmadụ ka m na-agwa. Bịa. Afọ na inwe nsọpụrụ. Afọ na inwe nsọpụrụ ka imetụ m aka n'ahụ. Nene ụdị onukwu ịbụ, nene ụdị ikuru ịgbọ ịbụ, nene ụdị onye iberibe ịbụ, azụkwara ya azụ, ịṅụkwara ara. Ibi n'ebe nene okenye dịka m, okenye dịka m. Pịwa na-asị m na-asị ife ya na-asị. N'agbanyeghị na ịma na-arụfọ zuchiri echichi. Ibi ebe na-eme ya ife ya na-asị. N'ihi nwe nnọọ eji epeti nwoke kpọọ nwoke ahụ ihe o kwesịrị ịza. Ọ magazi na nna-achọ afọ love m jiri na-akpali m. Ịta dị frọgụ nsị. Echere ọkụkọ ọcha mara mma n'ugboro, echere na ịbụ mmadụ. Onye chara ahụ n'ụzọ kịta ọsọ na ya chara mmadụ. Nwoke chepụtara nne nwa. Chere ji eyi m ego. Ọ bụbụrụ ịkpọchi m iru ka ị bịara. Mkpụrụ ụgwọ ọjọọ erere gị. Nekwe ya. N'enya. Nekwe ya. Chekwa ya. Chineke onye ịkpa. Ozu. Tụaka m chikwa anaghị akwụgharị nwe ihe a na-arụ. Achọ ndị toro ogologo, achọ ndị bụ ihe ogologo na ndị bụ nke gwarịgwarị na nke bụ ọtọkpụrụ nke jakịrị. Ị mana abịara mbe gị nwoke anụwa mmiri ilu ka enwejọ ya asịrị alụ wee jide m n'ụwa wee kparịchasịa m. Nwoke akparịkakwa m. Hei! Ọchị ka ị na-achị. Ihe nwa bụ okwu ihe ọchị, ọ bụrụ ihe ọchị cha. Nwa, ọ bụrụ na ị na-atọ m amụ ma ọ bụ na nna m gara m ga-ebi n'kwesị ebe anụnwa pụọ ahụ m nke m na-agwa gị ihe mere ị na-achị ọchị. Butuo asambo nwa mụrụ amụ butuo ihe Amadi jikwana mee ihe anọ bụ na ọmara gị ọmara ka isi ru m n'obi ọmaghị ụdịrị ụtọ ya na-atọ m mana ma m ife m mere n'ọrụ m ọkakwa mma na ịgwala ya ọkakwa mma na ịgwala ya maka mmanụ akwụkwọ dịka mkpali anụnwa mbọsị ọzọ mma nnatakwu ya. Anytime, mama. Happy love. Oh? Mama, ife m mere. Ka ị mara ife ihe na-ere kwa ya. Ndị akafa wetara ya. Ka onye na-ebe a. Amanda. Ife ji wee hapụ ịgwa gị okwu ụnyaahụ bụ na bukosi iwe si dị m n'obi. Ọ bụ na m nwere iwe a dị m n'obi gwa gị okwu ụnyaahụ ị gaghị laikizi m. Mana iji gwa gị taa bụ ka m gwa gị ife ụdịrị okwu a ọjọọ anyị gwara Anita nwa m nwaanyị ịwasịkwara nwa mbọsọ ife na-eme gị. Ọkọtafe nwa m nwaanyị ọ dị n'obi kparịa bụ ya ajọ okwu ebe ọma ajọka chefesi ka m gwa gị Arụfọ ọ gwakwara gị ihe ọ gwara m ma ihe o mere m ji wee gwa ya ajọ okwu maka etuto na-ebute tuwu amaghị ekwu na-ebute amaghị asa ọ gwakwara gị ụnyaahụ ọ gwaghaghị obere mba Arụfọ ka m gwa gị eziokwu na nze ada ibi anya anụ nwoke na-eji ido edo akpa ibi ya ọ eziokwu na nnọbe aga m ekwuru na enyi m nwaanyị na-adị n'iti na ọ na-adị ka ọcha wee ṅụọ mmiri o ji sọ ndawe Arụfọ mụ na gị abịagote na mma tụrụ Nebu ọ Nebu mere anyị na-atọ ji dị mma dị nne wee debe anyị na be gị n'agbanyeghị na anyị nọ be gị ọ bụghị ya ka anyị ga-eji ya bụ mpụtazi emeghiribe o nwere egwu a na-agụsị ọkọrọ njọ bụ akọghị nke ya na eni na ọma ha akọ ịkọ njọ m akọghị nke gị ọkụ ịma na arụrụ ala egbu onye gị agaghị m ege ezi asịrị gị ahụ ka m mere m mgbe eme ọ maka asịrị ha wee si gọnụ m ana m azụ gị mgba n'elu korobịa gwere ka isi eme mmanwụ ọ bụrụ na ọ kọchara nke ya kọọ nke m ọ karịa ego m gị mana dịka nwoke ibe m ọ bụrụ na ị jụrụ gịnị ka anyị na-ese m ji wee gwe ya ajọ okwu chọba m egwu agba ahụ ihe ejiri eri anyị abọsa okwu agasa m okwu onye nwatakịrị gị na ya na-adị na mma bịara na ọ bụrụ na m bụ getimanụ gị mbụrụgodi getimanụ gị ọ bịara o ji ekele m ekele m dịka mmadụ mgbe nna o ji ekele m ekele abụ aga mgbe ụmụazị otu aha ọgba anụ ori fọrọ nna ya ọ bụrụ na ọ bụ
gịnị bụ nke mụrụ n'ezi ịtọrọ ya oho nwa mụrụ n'ezi ịtọrọ ya o nwere ike nyere nke mụrụ na be ma bụrụ ọgbọ ofu m ọgọta nnọọ pokoro bahịga n'ụlọ chigha azụ arụfọ m ọnụ ya rụfọ lọfụ m ọnụ ya nwa na-achụ nwa na-eku nwa chere mmụsa anya ka ọ m kene ya ịkara isi m kene n'ihe arụfọ atọba ụtọ si wepụkwa na aghụghọ nsogbu adịghị Alfọ oyi gị nwaanyị a o nwere ihe o nyere gị iri ajụrụ ya ajụjụ ahụ ọ bụ ma anwa m n'origo maka onwe ndị jere ije kịta karịa ụmụ agbọghọ ha na-eje na dibịa ha na-eje n'ụlọ ekpere ha na-eje n'eze nwaanyị na-eje na mmiri na nwe ebe ha eti ukwu ọ bụ arụfọ erigo chere ka m gwa gị arụfọ tụtaba ajụ n'ọba aka m ntị kwue ọ bụrụ na ụmarụ ntụ nwa si dị m n'obi ụlọ mfu ntụ nwa si eme m ma anyị nọdụ n'elu bed ife onye ya afọ ka o si akpapụtara m ya ọ bụrụ dị na anya ya ka o so debebe m ọcha ọ bụrụ dị nri ọ na-esi ka m gbasa unu ka m tụwasị onye bụ aka oyibo sugbo nwa afọ bụ nwa ntara enu anụ nchọrọ ka m na-abụ nwa esi n'ụlọ aka m ụkwụ m adịkwa arụfọ esi ya alụ nwa arụ chukwu mere ebere tupu ị na-alụbata ya dị anya Nebu akwụkwọ na-ara tọrọ hapụ arụfọ ka o jee tupu ị na-alụbata ya chukwu mere ebere ya bụrụ na ọ hapụọla mmanwụ ndị ọba jere ojoto na-aba mba ndị anyị ka aka na-aba anyị mba ndị anyị ka aka mmanwụ ojoto wee sị rapụ ya ka ọ bịa ka ọnwa ka ọ fụ n'anya rapụ ya ka ọ bịa ọnwa bịa ọnwa ewere ekpetiwa anyị isi gbaa nwa amụrụ amụ nke ndị ọzọ eke asam nwa na-asọ m nsọ Anita onye a Nebu onye abụ Amandi ha abụọ bụkwara ezigbo ọyị ezigbo ọyị ihe siri m ibunye m ijikwa afọ nwa ele ofe nne ofu go more. Not the one. Bueno, que venga a botar un lunes. Nebu. Chere, unguni hina chokta. Kenti. Oh. Nanya. Ijebe mwada si weli tu kukanza chapacha. Oh, po. Osbonge na. Bam. Nanya, alfore mwo mwo jija sa ina. Mana ihu yendo ne mekita ba.
anyị nwere ihe anyị apụọrọ nwaanyị buru ugwu anyị ofu ụbọchị ọ ga-eyipụ akwa n'ihu nwa ha na-agba isisi akwa na-eme ya n'ihu anyị na-enecha akwara ma a na-agbachi ihe ọ bụla gịrị nke ha na-eme ebe a kịta akwara niile ọgwụcha n'ụtọ ka mgbọ busu ị na-anya ebe ekele efu ihe mere ebe a anyụgo m anyụrị akwara niile dị n'ahụ n'anya ajị niile dị n'ahụ akwụsị ya n'ọtọ ka mgbọ busu ana m ihe onye ejiwe ụzụ arụfụ ekwekwara ka kwuo okwu ọjọọ n'isi ya ọ na-echetara m ihe mere nchefu Eweliwe no on Nebu je nochie la pale Silo disike o me yin mo enso Silo ko chi oza Mo yin wala ime ọjọka ọ kesi na ọkwanyere ụzọ nnọọ ebe mụ na nwa m nwaanyị na-ewere ife ọma anyị ọkwụrụ ngo lefụrụ mgbakọta ya na ụmụ lefụrụ nnọ ya ibe nnọọ pịatụ ife niile bụ mma ajọ ka ọ jọrọ njọ onye nsị na-aba na-ebute ụzọ biko onye afọ na-asa o nwetara onwe ya ọ Nebu ka ọsụ ihe ndị a niile o jiri nọchie na tọiletị nke anyị ụgwọ hapụ ụgwọ ha chacha gaa chacha ọcha wee otele kpochie ebe a nyụọ nsị ọgbọ for 5 minutes mgbe oche ya afọ nya mgbe oribezie mmejiri na palọ enyo nsị nnezi ya ọ bụ na dọ nke ahụ oge ntigirezi ụzọ amadị na onwere ngene ahụ ike were iwe eji na ajọ omume mma m ikpe biko ihe nchọpụtara bụ na afọ ahụ na-asasịkwa n'ụlọ ike eziokwu ọ bụghị obere ya ọ na-asa ụnụ nnọọ ọ na-ata m ata mmụọ ọ na-atakasị m atakasị onye ife mụkwanụ bụ na mmeje chọọ ọgwụ ka o nwere ọgwụ mma ọyị nwoke na-esi ọgwụ ka nwere nke weta ụlọ ọgwụ ka afọ akwụsịlụ ụlọ azụchukwu ụnụ n'ụlọ tọiletị ebe ọbụla nsị nsị na-esi kemgbe ọ dịkata nnọọ ọ na-ebula onwere ife ọjọọ mere unu wee kpọbata unu negoro ka ebe adị na-esi esi unu nwere nsị nchisie tọiletị niile Chineke na tọiletị abụ isi injin ebe a ka o si wee sekuleti ebe na-agbada ebe a bụ the target ebe a bụ ebe a ka ọ pakịrị nsị ma jụọ ụmụ gbatuo ya na o nwere senti ndụ banana tinye na mmiri wefichaa na ebe niile maka ndị enyi m na ndị enyi bụ enyi m na-abịachụrụ m
Oh, I forgot to come down. I draw me a tata. Everybody in the city. Oh, I'm going to tell everybody I told me, Unna. I won't be in your place. Mamma, and wink and talk less of myself. I was going. I was going. Nay, damaging director. I was going. Nay, the damaging director. You forget. Mamma, engage. Engage. And you say, Mamma, and Nessica, Ogre, Mamma, and Nessica, Ogre, Soka, Ogre, Soka. Yeah. I want to be the canceling his as a look at this. Canceling Ruana. In one singing this one would. I was saying, people go to 1 3 brother was there on my base. I want to feel movie. Actually, go see one about it. To see what the movie. Yeah, China, Bia. Actually, go see. Just engage. When actually, we do nature. Actually, call it. Nature. Onyekwa. Go see the movie. From to where the exit them. I didn't get bado. Nobody in a I have a do the preacher. Well, so the go kid. I asked you lady here in the middle of Tomo Day. Hey, I have a Mana. Remember, girl, Udri Onye Solution. Saga. When you're an MG, you'll be polypoly. That's why they now we carry. Mubro Benz. Benz. Arvo. In a Benz again, I open. Benz, I will open. Oh, Mutu Jamina. Umuru also when you don't get Manaka. Or was a 1 gallon. One of Benz and more number 1 car at the whole world. Bam. Give a open. I'll find out Madame, when I come Madame. Only you never you were better. But you see, I want you to. My is here now. You open a side man of the guy. It's idea where you get where you bomb. It's idea quick a look in a quick look. It's idea to look at mine. Anything to look at mine. Oh, boy, I got a normal. Oh, I know that. I saw him come. Guscaria. Come on, or the hard. One for the Wale. That's good. I want to go. Oh, I will from there. Some. Look, no! You want to see look to Dikeh. Hello? Let's have a go. Okay, let us have it. Nebu, who's the one there? Hey, Nebu, you get a daughter. Hey! You didn't want to do that. Who won't know you put it over here?
Nebu, put your body back. And I'll be back. What is you up to? Oh, near my home. Near my home. It's a good go, man. Oh! Hip, hip, hip! Hooray! Hip, hip, hip! Hooray! Tata Bobo Makala. I had to go here and walk. You had to wear what out. Uno ndo neno na bokono. Batana my palo. Kuno witness eventually. Ani baby. Achọm ka ngosi gị na mfụ gị n'anyarị nne. Achọm ka m gwa ụwa ka fa marụ ntị si wee dị m n'obi. Mechie anya. Mechie anya. Mechie anya. Hey, ọkwa nke m mechie anya. Mechielu m anya. Mechie anya. Nga mepe anya gị. Mepe anya. Akọzina, as if na please, mana ike gị ọ na-afụ ụzọ. Alfokunia. Kulite. Iya fu na ete nne ya fa na nke nwe ya rụ ka ọ bụ. Kunie. Kekwa ka ọ bụ ọdịrị. Unyi chọrọ ime ngini ya na me. Ọ bụ kise kwa. Gini ekube kubezie. Hey, ban. Think one yes, Kurala. Tell me, think one yes, Kurala. Oh, my God, onye mụtara nke osu na-edina. Oh, say ya Kurala. Wala la me se ma na ya. Keso da ko ko biya. Ikore na abuka mbe se biya. Hey. Eu nem. Hey. O macaco. Canal dia. Oh, olha. Yes, valeu. Não, macaco. Ei. Não, macaco. Não, macaco. Você não sai, não, macaco. Sai, cheguei na área. Rock the mic, me, I rock the show. Many hits songs when I go.
Arbo kan yo mama ni ko. Sina pam ni je yo mama. Am da sina pam. Janju janju. Aku ya ko da ba. Ko ba ba yo na ko da ba. Ka na po. Ora. Amandi, Nebu, go through Munupa Unupa. Eh? I'm not Manat. I'm on Nifu Lily. I'm on. But I can't keep researching no. Yeah. Me say me. Oh, Nebu. It has no Nebu. Mother Foso. Oh, Mother Foso. Eh? Unu mechumeru. You disgraced me. I'm highly disappointed. I'm highly disappointed. No. You disgraced me. Onwe mko nabo onwe mmanye na-egbu ana m eso afọ kirikiri ihe m na-esori ya bụ ka m mara kene ihe nwoke a nwere Nebu onye enyi nwoke a nwere aje gba m kwụ n'eze mara otu ọra n'anya o nwere room mbara nya wee nene Ghana Moscow ama m onye ọ na-ejekwa bank wee nene Ghana Moscow onye abakịrị ego abụ na agasara na otu ya ndị banki si eke ego were tọ nwanyị ke ego na bọndụ tọgbọ ndị 1000 eke 500,000 dewo to esi paaki anya ama m ọ na-echekwa bank n'ụlọ aka ife ha dị mkpa ama gụsọsọ mmiri Amandi ịmakwa kịta ka m fụrụ na nkenka otu ide hey, amara m ihe dị otu a amara m uche igbo akpụ uche mana Chineke ekwekwara ka nto ụdị ogologo itoro maka itoro ogologo tofu uche ọ gị ọsọ otu ihe gbara dị mkpa anya otu ihe gbara dị mkpa ị nwechaghị uche kama ndị agba ụdị dị mkpa ga kama si shọt kwuo m otu ara ka m bụrụ odogwu maka odogwu na-epe mpe maka mana amụ makwa ife mana ọ fọrọ amakwa m ife itofuru uche ama m akwụkwọ mana ife onye ọbụla ma akwụkwọ na akụziri gị ife ọ na mara na-akụziri gị ekụziri m ihe kụziri m bụ ka esi amago nwaanyị nwere ihe ọzọ ekụziri m mmụọ n'anya mgbe ọ bụ ka anyị debe afọ nsogbu ọ bụ na o mere travel o mere travel mana bido kịta ka ihe ebe ahụ mma agba mbọ jee pịta ka ihe ahụ aja kpụgharịa ya ka ikwe anyị ama nkụ kpaka nnadọ ahụ ịkụ ọkpa nnadọ ahụ ihe ọbụla mere ebe ahụ anyị nwa ka anyị ejide nweta ki ahụ pụọ eje mkpụọ ki ahụ mkpụcha ki ahụ werekwa nke ịnya debe ya oke uche ome travel anyị ewere do nwa ya gbapere ụzọ were one anyị ewere ọbata ọya ha ma na-ewepụrụ ego maka ojiki ụzọ ga-adị otu ọ dị kiri ihe mere na meto ogologo oke uche
funu tu hapri abani. Ai kwanye kura pozo. Ai kwanye kura pozo. Quem você bateu lá? Quem você bateu lá? Por uma vez eu morri otu aka ilu si aha n'ọnụ ka o si ada ewere ya na ahụ ka m gwaghị nke bụ eziokwu aka mmiri anyị nọ na rum anyị na-anụ kpọọ ka a na-akụ kpọọ n'isi ebe a nsị ka m nje mara ihe a na-akụ ihe njere ọ bụrụ na ndị ọrụ na-akụ kpọọ mgbe m gafere ụzọ aghere oghe nsị na-arụfa nọ na ya gafere oje kenecha ndị ọrụ chaa ha ike na-apụtakwa ụzọ aghere oghe nnekpụta anyị ebe a na-ene akpa sị na o nwere ike ọ bụrụ ndị ọrụ dọrọ akpa na-apụ apụghị ego ofu nwa ọsị m chiga aka n'azụ bịa buru akpa debe na mgbe ọbụla arụfọziri bata anyị eburukwa akpa ha buru ikwu ya m wee kpọọ Nebu si ya bịa ka o mee m onye abụọ na anya na-abụdị uche na-abụ si anya bute nke aka mbute nke aka anyị debe ya ma adịm ihe dị n'ala ya anyị na-eme bụ ka anyị debere ya ịbatakwa ya chọrọ ibu ego mwepụ amakwa nna ya chọrọ isi ụmụ ọ bụrụkwa na mgbe mkpebe ya ọ bụrụkwa na m atụtụ ọna peni gị anaghị afụrụ ọ bụrụkwa na m atụtụ ọna ya nwa ozugbo silie m ozugbo setiba na friji Amadi Nebu Chibampo ọgbọ́n na ewe ne peni afọ ọgbọ́n na ewe ne nwa silie ozugbo ṣe ti bá na mọ́túrálì tí pọ̀ mọ́ ọ̀tọ̀ wẹ̀ yẹ tí pọ̀ mọ́ ọ̀tọ̀ wẹ̀ yẹ Nebu, Amandi, Nebu, Ndojo, Nebu, Amandi, Wapaka wana fetupo haraka madio. Ya kaifa na chuma. Koma kana huko. Ya. Oke kaifa na chuma. Oke gawa na ebe ije ke ihe ọkwanụ ka ihe gbasara anyị na elephant na enukwa. Yo ebe ije. Na ka anyị adị. Anyị okpuru. Faka hadis. Na oke nne. Nebu Amandi Nebu Ndojo Nebu Amandi Oke na-agba ofe n'obodo Amandi Okocho Opaka n'ihe ọjọọ na ọ dịrọ mma ma ncha Irichi na-esusu ngịrị onye na-ekwu kedu onye ngịrị ya na-ekwu Irichi tụkọba afọ ka afọ ha iriche idoro ka iyi akpa ose akwa ọdọba oju afọ na-eju eju na-emegheri emeghe ama m nke idudoziri kịta ka edebe nne ya nọ ka nwaanyị nọ n'ụlọ nna ya nọ m ya ịbata nnọọ nnọọ unu emekwa ọfụma anyị nọ ọfụma nwekwara nke o rifọrọ m o nwere nke o rifọrọ na nje ka ije nye m adị nta adị imo ero m o nwere ihe dị mma ibe ego jecha akpa ahụ ego ebute moto a na-anata ma nke gị nwa bụ akpakwuka ibu nata onye uru ahịa
Nebu na Amandi ndị ọjọọ. Nebu na Amandi ndị ajọ mmadụ. Wepụ aka onwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ yo. Nebu Amandi Nebu ndị ọjọọ. Nebu Amandi wepụ aka onwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ yo. Na-agbasi ike na maka na ndị shapụ nwa na Ndị orio ndị na-ama aka akpa n'obodo. Amandi wepụ aka onwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ yo. Ọkọ ní wọn lẹsẹ ewo ọnkẹm kẹkẹ di ya ọ tẹrẹ mi bẹ ni dalo Google gave me number 1 month dalo gbogbo mmadụ Hey! Chinedu! A na-asị mmadụ na-eto eto na ihe ọrụ ọ na-eme. Nye tonto n'ụwa a bụ na mmadụ imebido n'ụwa ọ na-eme ife ọ na-agbaga agbaga ọ na-agbanata agbanata. Be nwe ọrụ ya. Anọzi m n'elu ugbu a ihe mmụọ bụ the hardened ọ bụrụkwa hardened criminal. Kpọrọ m aka. Mali elu. Ozugbo. Ị ma ihe mee elu? Ọ bụ mbute ka m butere ihe a na-akpọ wallet nwee nke ka ibe ya Central Bank ka m butere enwere ihe anyị nwere ime ugbu a anyị ga-emetụ nwa obere ego were gaga bribe ọfada anyị ya fada mana aka ya adịghị ọcha ịma na ana m agwa gị na ihe anyị na-eme ihe mmụọ gaji soro m gụọ egwu a ihe anyị na-eme bụ ihe mmụọ ihe anyị na-eme nyere m aka egwu a ihe m ga-eji aga ya otere bụ ka Chineke wee nụ ya ọfụma ife anyị na-eme ọ bụ ife mmụọ ori anyị na-ezu n'ụwa bụ ori mmụọ anyị na-eme aka nkụ ya na egwu dị ebu m ya ọ dịgo mma ebe na agwara m gị sị ya ụlọ ego bata m ụjọ anyị jụọ ụmụ mgbe anyị kpara nkata anyị gara ihe anyị na-eme ego bata anyị jụọ ana ihe ọrụ ụka maka anyị dị anyị yọ mgbọ gara ọkwa isiri ke mmadụ ka anyị fuke niile ọ ka m gwepụta ya ebe ego ka nkụ ifemene ya ọzọ Chineke ekele dịrịgo Chineke ekele dịrị ekele dịrị ndị Chineke nweta wallet ka anyị nna akpụ ahapụ ofe n'iwepụta wallet ahụ mị na gị alụ ọgụ ebe a wepụta wallet ahụ ihe ọ na nrọ anyị kakwa ya were ịmana ọka isi eme ya ga-apụta ebe a
nye wallet ya. Onye mere m ihe a. Hapụ egwuregwu, nye wallet. Ana nkwu ụzọ ya na-ekwu ihe na ndị ekpe akpa m bụ ihe a. Ya wee egwu a niile anyị na-agụ na-agbawu. Nwoke iwe otu a wee mee m. Onye pere m ihe a. Wepụta wallet ya. Onye nwa nwere ndị na-aka ibe ha. Onwere onye ọzọ dị ka gị n'obodo a. Kwa gị kwụsịrị m ọrụ a. Hai mba agaghị ekwe ka ihe a. Nwoke weta wallet a. Ị na-ese ụmụnna nke ọnụ so ka unu bịa nọnyere anyị ka unu asị na chọrọ iji ọrụ isi anyị na-eme ihe anyị na-eme gịnị ọ kọrọ anyị nọ ihe na-eme n'ụwa na-ebugo ya ebugo anyị chegwa anyị mere ihe a mana aka unu ji bata adazi iyi anyị egwu anyị sị ka anyị mara ma anyị ga-eme nke a ebugotete ya elu ịma ihe anyị na-atụtara ịwa ọkụkọ na ewu kamgbe mana ụbọchị ahụ iyi na egwu na wallet ebe a ka mma na osi ka ibu nke unu agago na dijital ndị na-ahụ ihe kwuru bụ eziokwu ọ dị mma ikwu ama ha ibe ezie ada amacha ihe amacha onye ọbụla dị na nwata ma amamihe ma na amụrụ ya mbọsị amụrụ ekwensu onye mere m anyị enwe ike ịsụ na anyị ama nnabata ụnụ maka anyị kwuo na anyị ama nnabata ụnụ ọ bụrụ ya bụ na anyị dị anya ukwu na anyị achọghị aga n'iru ụnụ anyị sịkwana ka anyị nabata ụnụ anabata anyị nwere ike nabatazi ụnụ kote okwu